Akụkọ maka enyimozu enyela ozu late Odoziakụ Esther Okafor na ngwurube di ya dị na Ifite Village, Oko Council ime obodo Orumba North. Ọ gbara afọ 88 tupu ọ na mmụọ. Late Odoziakụ Okafor nagoro mmụọ bụ ezigbote onye gụwara akwụkwọ ise, ezigbo onye otu Kraịst ma bụrụ onye hụrụ mmadụ niile n'anya. Onye ọrụ anyị bụ Ngozi Obileri gara ya bụ mmemme enyimozu maka ọrụ anyị ka o si gaa. Ụka akwamozu ya bụ nke emere na St. John the Divine Anglican Church Oko bụ nke onye nọ n'isi ya bụ emume bụ Bishop nke ụka Anglican nke Agwata Diocese bụ Right Reverend Samuel Ezeofor. Nwa nwoke mbụ ya bụ Maazị Obi Okafor na ada ya nwaanyị bụ Oriakụ Joy Nnadi ka a na-agba ha ajụjụ ọnụ ngwa ngwa elichara nne ha. Kọwara mama ha dịka nwaanyị gbara oke mbọ na onye gbalịsiri ike ịhụ na o so na ndị eji okwu ha agba izu n'etiti ndị na-akụziga ihe ya na nne dịrị onye ọbụla bịara ya nso. Gọvanọ Chukwuma Soludo soro na ndị bịara mmemme akwamozu ahụ, ebe a nọrọ wee jee mgbalu sitere n'aka ndị enyi, ndị otu ọrụ, ikwu na ibe na ndị na-echere ha ezigbo echiche. Site na Oko, abụ m Ngozi Obileri.